All right, my people, my fans, my brothers, my family. I am smiling so hard because it's a wonderful day in our family. My wife's birthday today is 22nd of February, and I zoom into the village just because of my wife. I want my mother to bless her. She was supposed to come down with me, but because of our kids, you know, you understand where I'm coming from. So I'm here on behalf of the family, which she's part of us. She's the head. I, my wife, everybody. Ma, today will be day we do chukwu mwa. So I chom ki ikpere he ga gwa Chineke n'ishi udo chukwu. Little raise your voice. No English. Oh, Chineke nna. Asum ya nwa m. Mega bad day. Asum ka Chineke goziele mi. See. Gozie die, gozie ezinụlọ ya niile. Gozie ụmụ ya. Amen. Ihe ụlọ na-eme ọ ga-aga n'ihu. Amen. Mana ihe m na-agwa Chineke. Chineke mere m ebere. Ọ gọna m agụrụ. Mere m ebere ka ọ dị ime mụta nwa n'aha Jizọs. Amen. Ure nwa tinye ya ka ọ mụọ nwa dịka ibie. Ọ mụọ na ị ga-etiga ahịa ọgọ wụdụsa na ịgbawara aka. Ị ga-enyekwa ahịa. Onye mmiri ọgụ ị ga-emere m ya n'ụbọchị taa. Amen. Site taa kwara njige otu ngwa ụkwụ fịam. Amen. Nwa m mụọla m nwa. Dịka ọ gụgbuola m n'aha Jizọs. Udochi. Onye. Biko, nna m ihe ọma ka mma ya ọgụ. Ị ga-enye ha ogologo ndụ na ahụisi. Amen. Ị ga-agọzi gị dị ewe onye ị mara na ọ ga-ekere ya. Echi nyere m ya ndefeta anya ote. Si ahụ, nọọsụ. Onye nwoke ka nwa. Ta nwaanyị a. Ya sị m nwoke. Nye ọgụ si ewu. Anya ehe Chukwu. Anya ehe dị Chukwu n'ebe mgbe m dị ime n'aha Jizọs. Amen. Chineke asị m gị biko. Otu isi were onye enyi. Ị ga na-agọzi ya. Ị ga-agọzi nwunye ya. Amen. Ị ga-agọzi ụmụ ya. Amen. Ị ga-agọzi ụmụnne ya niile. Amen. Ị ga-agọzi ndị enyi ya niile. Amen. Chineke asị gị biko. Ya ka ọ dịrị anyị na mma n'aha Jizọs. Amen. Udochukwu ị ga na-aga na-ego. Ị ga-eleta ụmụ gị, ị ga-eleta di, ị ga-eleta ụmụ di gị. Iwe onye Udochukwu ọwa ahụ gị. Ị ga na-emere m udo n'aha Jizọs. Amen. Ihe ọbụla ị na-emeta ọ ga-adịrị gị na mma n'aha Jizọs. Amen. Ọwa ekwute gị mịa nwa gị na-achị. Ihe awa ọkụkọ Udochukwu ọ my wife ma ọkụkọ m hụ na ọ gafeela. Na-ekpe. Ikpe na-egwu. Sumkwu egwu. Amen. Yes, Ibaliala. Awagozi di menwune. Ibaliala. Nna be na oge ebe. Di gị na-aga na-akata na-eme. Ba ụlọ na ga aga na elu. Amen. Na-ebutere ya anyị na-eri. Ụmụ ya na-esi. Ọkọ ka gịda akwa. Amen. Ụkwụ ọjọọ gịda akwa. Amen. Ihe ọ gaji ọdị etubu ihe ọma. Ihe ọma ga-esi elu n'aha Jizọs. Amen. Ihe ọma ga-ebu aka anyị aka ekpe. Ọ ga na-ebe elu n'aha Jizọs. Amen. Ọ ga-adị ndụ. Ọ ga-adị ndụ. Chukwu ga-enye ya ndụ. Nye ya ndụ tinye n'elu ndụ onye ya. Ị na-aga, ị na-abata n'aha Jizọs. Amen. Ị na-agatakwa na-akụziri ndị si n'azụ. Ha na-amụtakwa. Ọ ga-eleta ezinụlọ m, eleta ụmụnne ya. Ihe ọ ji azụ ezinụlọ ụmụ ya, ọ ga-akwa ya n'aha Jizọs. Ọ ga-adịrị ọnụ na mma n'aha Jizọs. Udochukwu nwa mụọla m nwa n'aha Jizọs. Amen. Thank you, my Belle. Ebeo. Yes, I want to officially appreciate all of you for watching, and I believe this prayer, my wife, the prayer also goes to all of us that are watching, all our fans, all our families. This prayer too goes to you. Because you need like this. Yes. You got that you have a mother. Yes. They should represent your mother. Respect that person. Because I say yes. So Ruben and Nagishi. Muhananya. Wepuga ihe ọbụla bụ ihe ọjọọ ihe a ga-eji wee gbuo nne na nna iji gwọrọ ọgwụ ego dịka o si ewe kịta ọ bụla ị nụrụ maka ya
na agbakwa. Bulaga. Because that's the end of everything. Yes. Bulaga. Igbo negi, that's the end of everything. Igbo nagi, that is the end of everything. Because somehow the beginning of your success. Kekpere Chineke na amara ya ruo anyị niile n'aha Jesus. Amen. Amen. Thank you.